iwe je mee court wedding si no na ya chọrọ ka ụwa malụ na ya anụgo nwaanyị ọzọ nọ maka nyanwa. Ike gwụrụ. This woman sị m na ya gwara ya na ya ga-ahapụ ya na ụmụaka ya jezie ka ọnụba nwaanyị afọ. Ọ na-ayọ Okeke na-ayọ Okafọ. Ndị mmadụ na-asị ya nke ọ na-eweta nri na-ete ekike arọf ha nya gbaghalị ya hapụbazịa. Ọ sị m nne ọnya hapụbazịa na ọ ka na-anụ this woman. Ọ sị na ife menụ na ya emegokwe n'egie na ọ bụrụ na ọ chọọ ka eje divorce ọnya ka ekwe n'ife a ga-eme ofu nwa ọ mụtara ya. Na ọ ma na the woman enwere ike ịhapụrụ ya nwa. Ụmụ nwoke ụmụ nwoke chei akwa nkwulu na ọsọsọ nwaanyị na-enye nwoke peace ka a na-anụkpo nwaanyị. Yes, maka na this woman ada avọchili anyị ogbogo ogbede ọ bụ ya nkịtị. Andị na amakwa na ọ na-achụ nwaanyị ahụ ma na ya mara nọ nke ịnụbazi anụba ya marazi nọ nke ịkpọtazi the woman nụbazi anya na-agwaghị ya. Ọ sị m na ndị be ha tiketelu mkpu even na ndị be ha marọ. Ihe na-ewutekwado m n'ihe niile a karịsịa bụ na nwaanyị nụrụ ọpịasolugu kpebe ekpele gbaba mbọ wee ligide wee jidezie ezigbo ego. For one day idunuri ga vacation. For one day idunuri ga out in ijelie nni. For one day iwe jezie dulu nwaanyị mụọlugo ofu nwa mụlụ nwa onye ọzọ ịmara onye mụlianụ. Ọ bụla nke ahụ karị mma iduje vacation. Ọ bụla nke afọ karị mma iji se picture tinye na newspaper. O wee bụrụ na this man amarọ na the lady ga-etinye this thing na newspaper. N'uche bụ nnọọ ịmagolu na famasi dị tin nyanwa gabazianụ travel bazianụ ije mekwenu shopping ka o si eme. Mgbe o ji wee nata bụ na the lady etinye gị na publish gị na newspaper. In fact, this girl wee na-ajụ si nye ekwesịrị ịgbaghalụ this man maka na ife achọ bụ kafa gbasaa ka oke ife niile o nwere kafa na-abọ ka enye fa kesie enye denu nyemezi gịnị ọkwụbịa child support na ụmụ na-anọ jezie nụba nwaanyị ani. Yes, maka na ọ fụrụ ụmụ ya n'anya rinne ọ fụrụ ụmụ ya n'anya wee mee nye ụdị ihe a nwa o melie. N'ife ọzọ na-atị ụjọ ya ji wee sị ka ekele oke kịta amela ọsọ bụ na ya na this woman mere court wedding. Ya na ya na-abịa emere court wedding. Ịghọtago? O wee na-ayụ anya wee sị ya na ọ bụrụ na ọ chọọ ka anya na ụmụaka nọrọ na ọ ga-ejeje divorce that woman bịa welu nyanwa mee court wedding. Na ọ bụ na o merie na ya ga-ahapụ ya. Ọ na-ayọ ka onye isi adịrọ mma. Mee n'ife agwa gị mee iju ọ sị m nọ maka future azụbi na this man kịta pụrụ nwa ebulie bata nwaanyị a welu marriage certificate bata kedu ife a ga-akọlichie n'ife niile fa nwere afụfụ niile fata. Nwaanyị a will be in control, will be in charge. Nwaanyị amụgo God nna ike gwụkwalụ m ọ sị m everyday die pụọ ya na-ekpeli ekpele na o nwere ka die mere travel nye ama bukulie mas na ya mara na mas ya na-ebukulie na ọ nọkwa n'ike nwaanyị ọzọ. Chai ụwa nke a sef makwalụ nọ mmadụ ka unu na ya na-emekọ ife. Chei ịhapụ ụmụ nwoke na-atọ ofu nwaanyị wee jekwube nwaanyị mụọlụ gị ofu nwoke wee na-esoghelie n'ike na-eli ife niile ịkpatara n'isi ya. Nne amụrụ m ife m ga-agwa gị mana oke gị ka ị na-azọ ụmụ na-ana abụrọ ka m bịakwa enenesili m ife Angela Nwosu na pass through na ụmụ nwoke mala ife nwaanyị a na pass through n'ịmụ nwa wee mụgidele gị mụọlụ gị 4 kids nye gị peace ọ da achụgali gị ọ da esogheli gị ọ da enene fonu gị. Ọ sị m nne na papia ekwere ekwe na papia na-aba maka na papia wenyitele isi papia na-aba si anya na taba na ọkanusigo ya jee nụba nwaanyị afọ a jee nụba ya ebe ọ nọ ihe ọ chọrọ ihe niile
emelie ọ dụrụ ya ka ife kwifụrụ ihe na-ewute m bụ na ijide ha ayọba biko mgbe ị na-eme ihe afụ ekpulugo afịfịa n'anya, mgbe ị na-alịgo nwaanyị ọzọ je weli eme court wedding ekpulugo afịfịa n'anya. Akwụkwa m ndị bụ unu n'azụ o maka na ọnyanwa ji anụ n'isi, maka na ọ bụrụ m mmarụ ekwe ị ga-arala ofu ịma mmegbusie m nakwa olu m oke m, mba, ịma mmegbusie m na alụ m oke m, Chukwu ekwekwana. All she does is to pray for you. O wee bụrụ ịnụ nwaanyị ọzọ ka iji wee kwụ ya ụgwọ imepe ọnụ na-asị anya gbaghalụ. Anyway, zọba oke gị maka na ime kwọchakwa aka tiela ọkụkọ akị o na ị na-anụ di. Ụmụ nwoke ụfọdụ ifo ha iche na ha dị responsible. Ịma mma na-abịa na nwaanyị na ha bụ nne ezigbote efulefu. Nwoke ọbụla ike na-achị Chukwu meeli ya ebele. Chiakwa nne m agbara m ife m ga-agwa gị maka na ọ na-esi m ike n'ọnụ isi mmadụ hapụ di ya, ọ bụghị ya tago. Chei ọjọka. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị